Ụmụaka anyị abịakwa ọzọ ka anyị na unu nọlịa etu anyị si anọlị kwa izu ụka n'oge egwu ọnwa. Kedu ife anyị ga-akọ? Ihe anyị ga-akọ ka ndapie. O nwere akụkọ m ga-akọrọ unu. Alright, obi dị anyị mma. Nkịta nyara akpa. Si agụ n'ọbịa. O nwere otu obodo a na-akpọ Ụmụọma. Igwe si m bayarịa n'obodo niile maka ọfịa ọ na-achị ọfịa achọ. Ọfịa igwe adị ọkwa bem chọwa nọ ba anyị. Echeka na onwe dị mkpa o ji. Ọfịa igwe. Ọfịa igwe. Ọfịa igwe. Ayero na aka weta. Ọfịa igwe adị ọkwa ebe Hey, ọ na-abụla ọfịa igwe bụ ihe adị ebe. Ọfịa igwe. Gadi odogwu ọfọ igwe o. Hey! Onye dewezi? Odogwu. Ye je gwa igwe na afụgo ọfọ. Hey! Time egbu enyi. Bọla ha bịa kịta. Anya fu. Ọfịa igwe. Kwen dewen. Ọfịa igwe kwa. Daa mi chọ n'ọnụ. Hey! Asina nwa igwe
na-abata nke ajela ala bekee na ọ na-eme gịnị na ọ na-alọta aṅụrị ju igwe obi ma lọlọ ma ndị ichie ma onowu ha na-enwe aṅụrị igwe wee zie ọkụ ekwe ya ka ọ kụọ ekwe n'obodo niile ka ọ gwa ndị obodo ụmụ ọnwa na nwa ya nwoke na ọgabala ala bekee na-eme gịnị na-alọtakwa. ozugbo a na-ekwucha nke a nekwa nwa igwe ka o mee gịnị ka ọzọ na-eme gịnị na-abata n'obi igwe aṅụrị jupụta ebe niile lọlọ na-atụ ukwe na-amanye elu na-azọgharị na nwa ya nwoke emekwa gịnị mesịrị ebe a nọzi na-enwe aṅụrị na-agba egwu bịala na a na-enwe aṅụrị na nwa igwe batara na nwa igwe ime gịnị ịsọpụ ebe ahụ mee gịnị daa nsogbu wee dị n'obi igwe nsogbu wee mee gịnị wee dị n'obi igwe agbago ọgbada ihe a ju igwe isi ju ndị ichie ju ma onowu ha aghọta ihe na-eme na asị igwe na nke agbakwa ha gịnị gaalị ebeje kpọọ nwa dibịa wee bịa wee gbachaa afa wee gbachaa afa wee si igwe na agwọ nọ n'akịrịka na mmiri nọ n'ọhịa na-ezo na ihe mere nụ bụ na nwaanyị ajadu ahụ achụpụrụ n'obodo ya na ụmụ ya nọ n'ebe ọ nọ na-akwa arịrị na Chineke na-ahụ gịnị akwa arịrị ka nke a mesịrị igwe o wee gwa igwe si ya na ọ bụ na nwaanyị ajadu aha nata na o nwere okwu ọ ga-ekwu n'isi nwa ya ahụ na nwa ya ahụ ga-ekwu gbakwa igwe ka o kwuchaziri ihe a na nwaanyị ajadu ahụ na o nwere okwu ọ ga-ekwu n'isi nwa igwe ahụ nwa ahụ ekwunye ka nke a mesịrị igwe wee zie ozi ozigbo zie ndị odibo ya site ime gịnị si ji ekpọnata ya bụ nwaanyị na ụmụ ya Chineke emeka Olise emeka ka nke a mechara ozigbo nwaanyị anụ ụmụ ya mee gịnị achọgide achọta ya ebe a nọ mee gịnị kpọnata ha ka a kpọnata ha nwaanyị ajadu a wee igwe wee yọchaa ya mgbaghara nwaanyị ajadu a wee jee n'ebe nwa igwe tọgbọ wee bikwasị ya aka n'isi wee kwugharị okwu si na kịta anyị ya dị egbuzi anyị na ọ ga-adị ndụ n'ala ndị dị ndụ ka nke a na-emecha nwa igwe wee mee gịnị ekene dịrị Chineke anyị dị ndụ ka nke a na-emesị
ka nwa igwe kwunizi jụzianụ m ihe mezienụ ka nwa igwe kwunicha lọọlụ igwe wee mee gịnị si na ya ga-ekwu eziokwu ya ga-ekwu eziokwu makwa ihe mere lọọlọ saba asịsa onye kwesịrị ya si na ya egwasịa gịnị ka ị na-egwu si na ya ekwu o wee sị na onye nwa mme nọ ya were ọfụ igwe wedebedebe na mbe nwaanyị ajadu a ka nke a mechaziri ọsacha asịsa ada ebe a mụlọ Chineke Emeka Obinigwe Emeka ka nke a mechaziri igwe wee gwakwa ndị egwu na a ga-eti egwu ka e nwee aṅụrị na nwa nwoke jere ala bekee na o megbo gịnị na ọ batagwo iwe ka Chineke si agbalụ nwaanyị ajadu ọgụ na-anụrụ ya ọgụ ebe niile ka a na-agbazi egwu ahụ ma nwaanyị ahụ ajadu ahụ ma ụmụ ha niile ma ndị obodo ọgbakọ na-enwe aṅụrị ihe merenụ ịmakwa ihe merenụ ịmakwa na nwa igwe a si ala bekee wee bụrụ nwa nwaanyị ajadu ahụ otu nwa nwaanyị ya ofu n'ime ụmụ ya ndị nwaanyị ka o ji ekonye aka n'onu si na ọ bụ ya nwa ka a ga-eme gịnị Igwe ọ nọ n'otu obodo anamaghị aha ya igwe ziga ndị nche gị aje chọta ya igwe nwaanyị aka nọ n'obodo a na ọ ka nọ n'otu obodo ya na nwaanyị aka dị ndụ aga m anya anyị eme ngwa ngwa ziga ndị obodo ka agbapụ eme ngwa ngwa eme ya ọdachi kpụrụ ndị odibo ibe gị jee chọgharịa nụ nwaanyị na-achụpụ n'obodo a Ikenga menụ ngwa ngwa obodo ụmụ ọma kasibe n'ike awụ obodo ụmụ ọjọọ mba batakwa n'ozugbo eze mmụọ igwe ọhịa ama ndị ichie nyere m aka ka ihe nwaanyị a Ezinne igwe ka nwa ya na igwe ọ tọwọzite ozu anyị wee kpọta ọkara mmadụ ọkara mmụọ ogwu dibịa anya nzọ enwere n'obodo anyị wee kpọta ya o wee sị na ọgụ bụ nsogbu anyị wee sị biko ka ị nyere anyị aka ka ị batakwa n'obodo ka anyị mara na nwa biko ọnwụ na anyị esekpu ana ka anyị sekpuru nya ana ndị iche anyị biko gbaala ụgwọ enwe eme esi mejọ ọrụ anyị ma na ya emejọgbo gbaala biko nwaanyị ọma gbaalụ ọkwa anyị na-ekwu ya mgbe ahụ unu ekweghị ọkịta unu ayọ anyị ma biko ọ meela igwe Who's my mom?
nwa ya n'obodo lọlọ igwe ọnọzụkwa ndụ anyị egbupịa n'ụlọ anyị metara were isi abụrụ isi kote ebebe agba ya ọnọzụkwa ya odibo igwe n'obodo a tụrụ ya bụ ebe gọọmenti ihe anyị na-aya tuwe na-ajọ ya Walunu mo okwu ya. Ora, obodo. Obodo ya dịkwa n'ụwa. Jedebe n'ụbọchị nke taa chakpi ehe ụmụaka unu anụgo akụkọ ifo akọrọ unu ugbu a achọrọ m ịma ihe unu mụtara n'ime ya nwa Ada Chinyere ụmụaka ibe m ndeewo ndeewo aka m bụ nwaada Ebue nso ihe mụtara n'akụkọ a bụ onye na-emegbu mmadụ na-achịkwa anya n'azụ onye na-enegbu mmanya ya na-eneghachikwa anya n'azụ ị na-emegbu m ị na-ene anya n'azụ maka enwere onye ma gịnị echi ehe ndeewo ajọ ife ajọka unu nụlụ ya ehe nne ngwagwakwu anyị nke gị aha bụ nwaada nwata eze ihe mụtara n'akụkọ a bụ na ihe ọbụla ndị nne metara ụfọdụ n'ime ha na-eso ụmụ hụrụ ya ihe ọbụla nwata metalụ ga-eso nne na nna ya n'oge ikpeazụ maọbụ ihe nne metara o sorokwa ụmụ ya n'oge ikpeazụ ngwa ndeewo imegbu mmadụ adịrọ mma o nwere onye ọzọ nwere ihe ọzọ ngwa gwa anyị nke gị ndeewo ajọ obi adịghị mma daalụnụ mana o nwere ife nwa mụtara ihe mmụta n'akụkọ ifo anụnwa bụ na mmadụ ịtụkwasị obi n'ebe Chineke nọ dị nnukwute mkpa maka nwaanyị ajadu ọ bụrụ ya zuru ọfọ igwe achụpụ ya o je na-eme gịnị na-ebesalụ chie akwa chie wee mee gịnị lụgharịa ọgụ ọsị anyị abọzi na ọbọ dị ile onye Chineke ya ife a na-agwa anyị n'ụbọchị tata bụ ka anyị ghara ịdị na-abọ ọbọ mgbe mmadụ na-ebo gị ebubo ife ị na-emere gịnị gị besara onye akwa Chineke ọ Chineke nwe gịnị wee ịbọ ọbọ ife ka o si bọọ ọbọ lọọlụ igwe gịnị bụrụ onye gịnị sara asa mee gịnị ee nna anyị Oriakụ Nnekokoye anyị ekene ka gị na ọmarịcha akụkọ ifo anyị kọrọ anyị maka na akụkọ ifo nke a dị nke onye atọkarịsịrị maka na nnukwute ife mmụta dị nne ya maka anyị bụ ụmụaka na-abụ onye chọọ anyị okwu anyị ejeme gịnị chọkwụrụ ya ka anyị ghara ịdị na-achọkwuru okwu mara na Chineke nwe gịnị ọbọ ka Chineke meela anyị gịnị bụọrọ anyị ọkwa anyị na-aza chi na-asa okwu ọ saala anyị okwu mgbe mmadụ mee gịnị bụrụ anyị ebubo ọkwa n'ebe a ka anyị na-abịa na nke izuụka n'ife mmemme egwu ọnwa izuụka ọzọ anyị bịakwa anyị ga-enyekwa unu ife mmụta dị iche unu ga-esi na ya na-eme gịnị
wee na-eto na-abụ ezigbote ụmụaka aka m bụ onye nke gị Uche Nwosu na-asị gị deme maka na ọnọdụ ịnọnyere anyị ya na ntị ime gịnị ịtụpụla anyị ụmụaka biko kedu na ife anyị na-agwa ụmụaka ibe anyị nọ n'ụlọ kedu ife na-agwa nna anyị bịa nọnyere anyị bịakwa n'oge ọzọ kedu na ife na-agwazi ụmụaka